Igbo ndị ọma na-ege m ntị ekenekwa m unu n'ụbọchị nke taata. Biko asị na ejima mmadụ nwụọ na ejima ha anara abịa akwamozu nwanne nwoke ọ nwanne nwaanyị. Biko achọrọ m ka anyị gbapụ ya ọsọ too much. Biko na for this video, biko kabarụ just comment, just like this video. Ị na-echazi ya onwere ihe ịghọta kabarụ tila ya na comment section. And biko ichefukwana, this video is very interesting. Ọ bụ na like ihe na-afụ na this channel, biko kabarụ na-share video ya, kabakwana arụ na subscribe, na-share ka onye ọzọ na-afụkwa ihe na-afụ. We grow by lifting others. Because this video is all about ndị ejima. Biko ọ bụrụ na ibe ejima, bụrụ na ime onye bụ ejima, I have seen so many ejima, I have mingled with them, and this topic is a very interesting one. Mụ amara na ejima nwụọ nara ekwe ka nwanne nwoke bịa dị bury ya. Amara m na such thing name exist. The reason why nji wee so can wait this video here is because na mwa anubere ya before. Mana the reason why I say we rise by lifting each other is because onwe nke ma itila ya na comment section. Obukwa na enubere ya mbụ ono nara eme side again. Ala wando ọ na-eme na be ha ka ha wee nwee ike mee gịnị to air their own views yotago. Because ka ọ nara eme side nke gị doesn't mean na ọ nwere ndị ọ na-eme side nke ha. Ka ọ dịkwa na mgbe ọzọ ndị bye. Asị na ọ na-abụ ejima mmadụ nwụọ na ejima ya nke ọzọ anaghị anọ ebe a na-akwa ya. N'ihe ọ pụtara na ọ bụ na ọ nọrọ ebe ọ na-akwa na ogosi na ọ na-akwa onwe ya. Ma nni ma mmanya niile ejiwe eme okeshọn ahụ ejiwe okwu ozu ahụ na ejima ya ama nri ya. Ama m how true it is. But meanwhile, mo ya kom chọrọ ịkọrọ gị maka ejima because ama m na ejima nwere ụdịka bond ha na-enwe. Oge ahụ amụ ejima ọfụ asị na ofu yaba ahụ na the other one ya yarịrị ahụ. Emezie mistake anọkata sị na ofu ejima nwụrụ, the other one a ga na-ekpere n'isi ya because a na-asị na enweziri nya 99% chances na the second ejima nwere ike nwụ. Mana ka m kọrọ gị ụka ndị gasịkwa na asị mana ihe a bụ real life story mere eme and ama m ndị o mere. Ngwa gee ntị. O nwere ejima nna gwa gị ha etosigo ha ebugo. So mana ha ebighị ofu ebe, nke nwaanyị ejima nwoke na nwaanyị. Nke nwaanyị bi na another place, another state ebe ọ na-arụ ọrụ. Nke nwoke biri n'ụlọ ha. So o were otu oge mbọsị nwanne ha nwaanyị chọrọ ime travel. O wee yọọ ese nya biko ya bupụ ya na park with machine ka o wee mee travel. So apụta that day ejima ya ahụ wee kwado, ofu ejima nke nwoke wee kwado wee buru nwanne nwaanyị wee sị ka o bujie na park ebe ọ ya ba moto wee travel. So nke ahụ ọ pụrụ ha gatebụ ha aka from their yard. O nwee fatal accident nya fatal nke mere na nya ọ dalụ dị unconscious. When the news broke in their family, one of their uncles, which I guess that uncle must be a very wicked uncle, we say, hey, no, go see bure gaba no mortuary, see bude na mortuary. Ana sisi chere ka amalụ ima go that kind of a thing man ha dị mmadụ nwụ ozugbo asị na mmadụ nwụrụ, especially no ihe accident ọnwụ ike asị bure gaba ozugbo mortuary. Ana asisi gbagodu break ka amalụ ka miracle o yeme. So man, in the case of this boy, their uncle did not give breathing space. Asisi bure no ngo si bure gaba na mortuary. Ebulo ozu nwata wee ga na mortuary wee tinye ya. Ka ya na-eme agwa ha ejima ya ahụ nọ na mba ọzọ arụ ọrụ. So ewesi na mortuary ebe doziri nwata n'ihe ọ na-enye nsogbu n'ime that mortuary no nwee ike edebe ya n'ana. The next day pụta ọkwakọ ndị na-adị n'ana kwatụsịa nye mgbe na-afịa ya n'elu edebe ya n'elu. O nwee ike chepụta fia outside the door of the mortuary. This thing was happening. And I saw the fact ozu nwata nwokorobịa na-enye ezigbo nsogbu na that mortuary. Nke mere ndị na-edokwa ozu na-asị ọ na-adịchọ na onye a nwụrụ anwụ na spirit ya na-enye nsogbu. So wee dịka ebe a ka o biri. Then nwanne ya ejima ya ahụ n'otu na mba ọzọ alụ ọrụ. Nke ahụ the most strangest thing mere. Ọ ga-abụ ịnọrọ na-ajụ onwe gị ma ha ọ dị real mana ihe mere eme. So according to ejima ya ahụ no mozikwa o nyenwa mụkwa na nwanne nwoke nwụrụ. Nke ahụ dị man ọ nwụchara etinye na mortuary. O wee bido na-akpọ nwanne nwaanyị na phone
phone nwanne na-arị nke ọbụla ejima ya na-akpọ ya ọkọ ọtọ kpọkwa ya. So the ejima na-atara ya ka o pick a call. She couldn't pick the call, but the call was coming. When I tried to pick a call, pick call. So she felt maybe na phone yeah, maybe. And the young one became very anxious to know why the twin brother na boy like this. Because this is one year. Where the phone? Where je ka oji picture hana bu we me screen saver on the phone. Ima go no access their phone ya. Oputa screen saver the new phone ya. Of course the footage me. Of course the song here. No, I was surprised. When I got through the gallery, picture Ejimani na had na phone here, all of them disappeared. Also, what the phone naka, the thing was just doing like this. Phone wala cannot appear when they were see pictures of his twin brother. Nkenya neselu, o delete opo of some Kenyan. Say me kata, this is just strange. What happened? So, nyama opo village. Say biko ha ke maka ejima say na odimma. Ha say na na akpọ na phone since na ha nyo na achọ ka pick the call. Na the call ekweghị pick no ma ihe mere. Meanwhile nke phone a pictures dey na phone has never happened. Just nke call a ka ojima ke kpọ. I said what is happening? I was calling my twin brother. But my twin brother was calling me but I couldn't pick the call. So go on about had the thing. One day nke okporo we say nya gbanyego the phone ya. For now, nya banyu go the phone. Komalo, sorry, this is the light. Komalo, you understand? No more, nya, on phone in issue. They just confused her. Her choro kawaya because that's not he break on ejima. That's easily. So, nyama sisi okay. Or pasa kwa cool ya. Not until of course that signs pictures I need delete name like this. Go to put away this or something, but something is wrong. She now traveled home. On getting home, she discovered that Ejimaya anagomo no nwana. Nke adekwa anga. Cheka mgwa gi nde siri na nde mmụọ de ho. Nde mmụọ de kwa odi. So many things na happen. This life is full of misery. Okwa nka agwalaga ka ịma. Ịnụ ọkọ ndị mmadụ. Maka na o mebere gị does not mean no nara eme. Or maka na believe who no na eme does not mean no nara eme. O na eme. When you hear stories, imara na the spiritual controls the physical. Ihe na eme na mmụọ ka nke na eme n'ife. Got go. So, how true obu na asị na ejima mmadụ nwụọ. Ma ọ na ahịa anọ ebe a na-akwa ejima ya na ọma mfudozi anya ma mfozie na oriri ihe eji wekwa ejima ya. Biko ọ bụ na inugo aka before ma ọ bụ na inwego experience ma ọ bụ na onwe na ka esi wee call gị ma ọ bụ na iwu ejima such a thing na-eme ọ bụ na ị nọrọ mbọsị akwara ya ejima. Because I want to see it in the comment section. We are here to be educating people, to be enlightening people, because who is so much of argument or one remember this is an because they hard to convince and then they feel now because before you have matter as in it must happen to them, then they will not confirm that what you're saying is the truth. Please help me and share this video, and I want to see your comments under the comment section. Drop your opinion. I still love you. I still remain your friend. I love you. Precious. Have a wonderful day. Love you.